Ọpụpụ isiokwu nke 5. Emesịa, Mozis na Erọn bịara sị Fero, otu a ka Jehova bụ Chineke nke Izrel na-asị, zipụ ndị m ka ha wee mere m ememe na ọzara. Fero wee sị, onye bụ Jehova na m ga-ege ntị n'olu ya izipụ Izrel? Amaghị m Jehova, ọzọkwa m gaghị ezipụ Izrel. Ha sị, Chineke nke ndị Hibru ezutewo anyị. Biko, ka anyị jee ije nke ụbọchị 3 n'ọzara, chụwara Jehova bụ Chineke anyị àjà, ka o wee ghara iwere ajọ ọrịa na-efe efe. Ma ọ bụ mma agha zute anyị. Eze Ijipt wee sị ha, n'ihi gịnị ka unu bụ Mozis na Erọn na-eme ka ndị ahụ rapụ ọlụ ha niile? Jeenụ ibu unu. Fero sịkwara, lee, ọtụtụ ka ndị ala nke a dị ugbu a. Unu na-emekwa ka ha kwụsị n'ibu ibu niile ha. N'ụbọchị ahụ, Fero wee nye ndị na-achị ndị Izrel n'ihe ike na ndị na-ele ha anya n'ọlụ iwu sị, unu enyekwala ndị ahụ okporo ọka ọzọ ịkpụ brik, dịka na mgbe gara aga. Ha onwe ha ga-eje chịkọtara onwe ha okporo ọka. Ọnụ ọgụgụ brik nke ha onwe ha na-akpụ na mgbe gara aga ka unu ga-atụkwasị ha. Unu agụbila ihe n'ime ya, n'ihi na ndị umengwụ ka ha bụ. N'ihi ya ka ha onwe ha na-eti mkpu sị, ka anyị jee chụwara Chineke anyị àjà. Ka ofufe ha dị arọ n'arụ ndị ikom ahụ, ka ha wee lụọ ọlụ n'ime ya. Ha elekwala okwu ụgha anya ọma. Ndị na-achị ndị Izrel n'ihe ike wee pụọ, ha na ndị na-ele ha anya n'ọlụ. Ha wee gwa ndị ahụ okwu sị, otu a ka Fero sịrị, m gaghị adị na-enye unu okporo ọka. Unu onwe unu jee werenụ okporo ọka n'onwe unu n'ebe ọbụla unu ga-achọta ya, n'ihi na ọ dịghị ihe a ga-agụbi n'ofufe unu. Ndị Izrel wee gbasaa n'ala Ijipt niile ịchịkọta ahịhịa ọka n'ọnọdụ okporo ọka. Ndị na-achị ha n'ihe ike na-eme ngwa sị, lụzuenụ ọlụ unu, ọlụ nke ụbọchị na ụbọchị ya, dịka mgbe okporo ọka dị. E wee tie ha ihe, bụ ndị na-ele ụmụ Izrel anya n'ọlụ, nke ndị Fero ndị na-achị ụmụ Izrel n'ihe ike doro isi ha. E wee sị ha, gịnị mere unu alụzughị oke unu ma nyahụrụ ma taa n'ịkpụ brik dịka na mgbe gara aga? Ndị na-ele ụmụ Izrel anya n'ọlụ wee bịa tikue Fero sị, n'ihi gịnị ka ị na-eme ndị oru gị otu a? Ọ dịghị okporo ọka a na-enye ndị oru gị, ma ha na-asị anyị, kpụanụ brik. Lekwa, a na-eti ndị oru gị ihe, ma ndị nke gị emehiewo. Ma ọ sịrị, ndị umengwụ ka unu bụ, ndị umengwụ ka unu bụ. N'ihi nke a ka unu onwe unu na-asị, ka anyị jee chụwara Jehova àjà. Ma ugbu a, jeenụ, fee ofufe, n'ihi na agaghị enye unu okporo ọka, ma ọnụ ọgụgụ brik unu ka unu ga-enye. Ndị na-ele ụmụ Izrel anya n'ọlụ wee hụ ha na ha nọ n'ọnọdụ ọjọọ mgbe a na-asị, unu agụbila ihe n'ime brik unu, ọlụ nke ụbọchị n'ụbọchị ya. Ha wee zute Mozis na Erọn, ndị na-eguzo onwe ha izute ha, mgbe ha si n'ebe Fero nọ pụta.
ha sị ha, Jehova lekwasị unu anya kpee ikpe, n'ihi na unu emewo ka isi anyị si isi ọjọọ n'anya Fero na n'anya ndị oru ya, itinye mma agha n'aka ha igbu anyị. Mozis wee laghachikwuru Jehova sị, Onyenwe anyị, n'ihi gịnị ka ị mejọworo ndị nke a? Ọ bụ n'ihi gịnị bụ nke a na izitewo m? Ma site na mgbe m bịakwutere Fero ikwu okwu n'aha gị, o mejọwo ndị nke a, ị napụtaghịkwa ndị gị ma ọlị.